anyị na-ekele nụ gị nụ n'ihi na ọwụ ihe dị mfe bụ ihe anyị mere. Ọwụ ihe malitere n'akwụkwọ nsọ Chineke gwa anyị ka anyị na-eme. Ọ sị na nwaanyị bụ ezi ihe ka nwoke chọtara. Mgbe nwoke sị na ya ga-anụ nwaanyị na ọ chọtara ezi ihe. Hi, I'm Chigo, the bride's twin sister, and today is her traditional marriage, and I feel, I don't know, I have this mixed feeling about everything because she's getting married today. I'm happy because she's getting married to the love of her life, and at the same time, I'm not so much happy because I'm going to miss her, but sure, we have a way of reconnecting. Nwa m na-asị, dịka gị na di gị na-aga ije ọmụmụ nke ezinụlọ, họrịkọta n'onwe unu n'anya, Chineke anyị ga-agọzi unu. Ọ ga-emekwa ka amara ya bara unu ụba. Unu ga-amụ nwoke mụọ nwaanyị. Ihe unu ga-eji zụọ ha agaghị akụ unu. My name is Chidoziri Chizorom Igba, and today is my traditional marriage, and I am super excited. I am getting married today to the love of my life. We've been together for 8 years now, and he has been nothing short of amazing. His name is Chizorom Igba. There are so many things I love about him. I love that he's kind. I love that he's soft-spoken. He's a keeper. I love that he takes care of me. I love everything about him. Igbo manuo omua emenike nwokocha minori akum ogudi ngozi nwokocha ezi nwanyi the last daughter in the family Nwachukwu ji gozie because they came in twins. Chai Chidoziri Chigedozielegi Chigagozielegi ebali alamam Wokorobia igatara mega nega kotani yani. Who start and go finish them? Daily States. From Clef. Omo, we dey give them vibe. We dey blow them mind, Now God they do amo. We dey ball like Ronaldo. We dey give them vibe. We dey blow them mind, Now God they do amo. We dey ball like Ronaldo. Girl, make you go gaga. Go gaga. Baby girl, make you